Igbo ndị ọma, ekele m unu. Anyị na-ewetara unu ozi ntụgharị uche site na Nwanne na Nwafọ Discussion Program n'ụbọchị taa na Owerri n'Imo Steeti, dịka anyị na-atụgharị uche n'ihe gbasara akwamozu na omenala Igbo. Mmadụ nwụọ n'ala Igbo, omenala Igbo kwadoro ka onye ahụ n'ọtụtụ oge na mọchụarị. Igbo Culture akwado ha ebe ihe ekwe eme ya wụ preparation. Mgbe anyị dị obere ọ na-awụ mmadụ nwụọ onye ọbụla aka niile alabacha ya gbachie onye ahụ ike nọ mkpụrụ ụbọchị abụọ ma atọ ma anọ ezi ozi ụmụ ya lọta. Tupu ọ na-eruru mkpụrụ ụbọchị atọ na anọ ụmụ ya lọtala akwadolie ya. Aga m asị na omenala Igbo kwadokwara ya n'ụzọ dị ụta because oge my grandfather Chief Daniel Azonna nwụrụ ahụ m afọ 15 ọnwụọ. Onwe ha na-akpọ ịgbachi mmadụ na-ebi ya for 5 or 6 days. Agbachiri my grandfather for almost 6 days. Nze Louis Irebulem, onye ọlụ. Igbo Culture kwadoro ka mmadụ nwụọ ahapụ ya na mọchụarị for years or months. Igbo Culture kwadoro ya. Igbo Culture akwado ha ebe ihe ekwe eme ya wụ preparation. The family nwere ike ha nọ ha n'ụlọ, ha nwere ike nọdụ abụọ, ha nwere ike ha ejighị ego, ha nwere ike ọrịa ọrịa nnukwu ma nwụọ. So onwe ga ga-ejili ya mgbe ahụ enwere ha right ede ya na mọchụarị but ọwụ ha awa culture. Okay. Onyeisi, enwere any spiritual effect ọ na-enwe na our people? Well, culture in Igbo land differs. It's not the same. Enwere ndị ọ ga-enwere spiritual effect, nwere ndị na ọ gaghị enwe. Kama onye nwụrụ na-alarube ha ebe o kwesịrị ịlarụ, a na-elibe ha ọ larube ha, o korokwa n'elu dịka omenala Igbo. Okay, omenala Igbo ọ kwadoro na somebody nwụọ achọwa ego anywhere ahụrụ ego ere ala ihe ndị a ọ kwadoro ya? Omenala Igbo akwado ha ebe a na-egbazi ejije n'ala Igbo dịka ka mme ka onye a mere without knowing otu amaghị iko ma amaghị nga ma ịka otu kootu ga according to your cloth this time not size. So omenala Igbo akwadoghị ibi ego ma ire ala were eli mmadụ, kama a na-eme ya ka asị ndị a mere ka mmee ka ha mere ma ọ ka ama aka. Ọ bụrụ ma onye nwụrụ na nwụọ ekwesịrị ili ya chefukwe n'ihe gbasara ya were ego dị ma zụmụ ụmụ ya lekọtaba ndị dị ndụ maka anyị niile ga-aga ebe ahụ. Okay, so na ugbu a na your own opinion ke otu isi chere na anyị ga-akwụsị ihe ndị dị ụta? Well, ihe ahụ kwa ihe niile la ka ọ soro onye amaala a ga-akwụsị otu oge, kama ọ onye ọbụla bidomekoma ama ya nga aka ya ruru ba ime onye nwụọ ile anya na famili ya onye nwụrụ anwụ riri oke ego before nwụọ. So ekwesịghị ịga dome na motion na 1 year na 2 years na 10 years ekwesịrị ili ya. Ndị ọzọ na-emekwa mmadụ nwa eti ha na mọshụarị ụmụ ndị ga-azọba eze ma ndị ga-azọba ala mmadụ aga ala bekee nwa sị agwabe ndị mmadụ agwa ndị mmadụ na ọ nwụrụ na a ga-edome onye ahụ na mọshụarị tili ekpebie ikpe ma ọ eme otu a ma ọ ala ajụ oyi abịa lie ya ka ahụ dị iche. Onye nwunye ya nwụrụ mara nga akpa ya ha ya eme deli olie dị better because that person can come back to life again. Okay, thank you very much. Sir, ka anyị bịakwa na ihe dadị anyị kwuru before anyị ga-ajụkwa ya ihe gbasara Igbo language because according to ya kwuru ọtụtụ family today na English ka ụmụ ha na-asụ. Ugbu a na ajụjụ anyị na-ajụzi ihe dị ụta o ziri ezi o kwesịrị? Well, mana o nwere na Igbo scholar Prọfesọ Ọgbalụ or Dr. Ọgbalụ onye Anambra, National Chairman Society for the Promotion of Igbo Language and Culture. But that man, after his demise, onye carry on the thing. So unu ụgwa ndị nọ na media house kwesịkwara ị na-epromote Igbo culture ka ọ gara agaghị esi ka ọ gara anwụghị pee ka ọsọ ọnwụga dịka ụmụnne anyị kwuga nga onye gaa na skuulu ebe ị ga-edi nwa gị skuulu ebe a ga na-asụ pre English is a strange language and culture everything. Ma iti mmadụ na mọshụarị ihe ndị ọzọ ọhịa si from ala bekee western culture anyị ahapụ nke anyị even o merichara ebe ọgwụ ụlọ
onye na-arịa ugbo were ọchọ onye n'ọgwọ bete onye mmemme ebuga ya akpọga ya ofu ụlọ ọgwụ anaghị millions of naira ama m ụnụ ọgatara m kwuru aha so ihe mere ihe anyị ga-eme ewu ịhụ na Igbo langweji anwụ ha na-emega na omenala Igbo a na-eri ji n'ala Igbo a na-agba okorosha a na-agba ogu a na-eme ọtụtụ ihe dị iche iche iji cheta omenala Igbo iji gosi na ndị Igbo nwere kọlchọ ha nwere omenala so ọgwa anyị na praktisi oge mgbe a na-ejikọta ihe ndị ọka krismas eribe ji ndị mmadụ ala be ha na-eri ji a na-aṅụrị ha na-eme agba okorosha ha na-eme ihe niile ọwụ Igbo kọlchọ so o kwesịrị ịlachi back in full gear full swing. Okay, so kedu ka maka ndị na-eme some of these omenala abroad enwe ndị na-erizi ji na abroad enwe ndị na-eme traditional marriage abroad ma Lagos enwe nke a na-asị Igbos in Kano na-eme iri ji so ihe ndị a na otu iji chee na anyị nwere ike ịkwụsị ihe ndị a laghachi to our normal way otasheme ya before. Well, for now dịka re bụ ihe jiri ere now dịka otu ihe siri dị ị gaghị eblame ndị nọ Kano na-aga na-eri ji due to the country dị now issue of insecurity but the country dị normal onye ọbụla kwesịrị eribe ji anaghị anọ na mba eri ji elọta n'ụlọ rie but ebezile insecurity ma ọwụ onye lobe ihe ndị dị si na ya ndị agha asị ka ha mee onwe ha organize dị rie ji ọrụ ma oge mbụ n'ala Igbo obodo ọbụla adịga ji a na-agba ohu asị amin a na-agba mgba a na-enwe ihe ngotara traditional wrestling a na-enwe ihe ọdịnala a na-enwe ihe ngosi a na-agba mmanwụ a na-eme ọtụtụ ihe ga-eme bịa so ikiri that thing alone ga-eme gị mara na iwu proud son of Igbo land so onye mere ihe ndị a na-eme ohi security but security dị normal ebe a na-enwecha football club local steeti a ndị si Kano gba ndị si Meduguri ndị si ọnụ ụmụ Tanzania anyị ndị si ebe agba ndị ebe ndị si ebe agba ndị ebe fọmfe were na-eme ihe ahụ na-aga aga n'obodo gị ka a ga-eme arụsị agaghị efe mba awa afa ị ga-agwa na awụ nze pụọ n'ụzọ ga-egburu mkpara ọ dị ka epụrụ ụzọ kụrụ nwaanyị ihe a ga-erurịrị obodo gị onye ejiri mana mbera ka ihe ka eji ama onye bịara abịa na be anyị ịmatụ sọ na be anyị ihe ga-adị ụta onye eji eme onye bịara abịa na-alarube ụlọ dị proud and la obi ga-eru gị ala anyị na-atarafụl outside the country o nwere country ị ga-aga asị you bloody Nigeria obi amapụ gị o nwere akwụkwọ a ga-ana gị n'aka iwu ha inwere problem so onye mere obodo gị jiri wụrụ ebe ga-eme onwe ha patu onwe ha arrival obodo gị ewe ebe ị ga-anọsi ike kwụsị ike na-aba enwe ọṅụrị onwe ebe ka home is the best. Afọ m bụ Mr. Ndubisi Azunna amụ onye Amasa Autonomous Community a na-akpụ ya Ọkpala na nga Ọkpala LGA n'Imo Steeti. Aga m asị na omenala Igbo kwadokwara ya n'ụzọ dị ụta because oge my grandfather Chief Daniel Azunna nwụrụ ahụ m afọ 15 ọnwụọ o nwe ha na-akpọ ịgbachi mmadụ tinye ndị bi ya for 5 or 6 days. I gbachiri my grandfather for almost 6 days so that ụmụ ya ga-akwado ma ndị nọ na mba gbasiri lili ya oge my father nwụkwara oge my father nwụrụ onwe ihe dịzi ịgbachi mmadụ na ebi ya eburu ya tinye na mọchịarị so that ụmụ ya ga-prepare so ihe a ga na-ekwu na ihe gbasara ha awụ ịnọ ọdụ ọtụtụ ụbọchị onye ahụ ga-anọ na mọchịarị like onye ahụ ịnọ 1 year but ya wụrụ ihe 3 weeks or 2 weeks ọ dị mkpa because ọ ga-enyere ndị ahụ ịprepare kwado wee lie nna so to me ana m ahụ ya na ọkwa part of omenala Igbo ebe oge nna m nwụrụ agbachiri ya n'ụlọ ndị ọzọkwa mma nwụrụ na my village oge ahụ m bi na village agbachichara ha n'ụlọ that shows that is part of Igbo culture ma ọ nwere part of Igbo culture a gara eli onye ahụ ụbọchị ahụ dịka ndị Awụsa na-eme so for them ịgbachi onye ahụ n'ụlọ goes that all culture bidoro before amụọ ha
n'omenala Igbo. Enwe ndị na-anọ 2 years 3 years even enwe ndị na-anọcha 4 years elibe ụnyaahụ. So ugbu a na n'uche nke gị elee the bad effect ọ na-ebute na the family or n'ala Igbo idosa mmadụ for that long period of time? Bad effect ọ ga-ebute ahụ ihe gbasara itinye na family, because gị duwe somebody anọ afọ na mortuary, ndị nwe onye ahụ agaghị enwe rest of mind, until mgbe a ga-eli onye ahụ. So ya na ọnwụọ ihe, that means that na obi ha agaghị eru ala kwa. So ọhịagide ha na-echeta na nne ha nọkwa na mortuary, so ọ ga-eme ihe ọbụla ha ga na-eme agaghị ejisi ike na-eme ya. So ọ ihe mmara wụ ihe effect ya. So ihe a na-eme na atụpụ mmadụ nwụọ agara ala wee gbachite ego lie mmadụ o kwesịrị ekwesị. Kedu ihe na-ebute ndị ahụ? Ịmụ n'onye Igbo ịma na ka otu ihe si asịsị na bere a na-agadizi ka dịka competition. Ị ga ana m asọpọtụ nke a sị ire ala, but mmadụ nwụọ a ga-akwụda akwado because ọ the last respect a na-enye onye ahụ. So o nwere family ndị nwere ihere agaghala ka ili onye ha dịka ọkụkọ, agaghala akwado lie onye ha. Ndị Igbo culture ha na ke ndị Hausa bụrụ the same. So ndị Igbo nwere odo dị iche na ndị Hausa. So ndị nne ha nwụrụ ma ndị nna ha nwụrụ na-achọ inye ya ezigbote olili. Ọ ihe mmara nọ n'ala Igbo now. Ihe gbasara asụsụ Igbo n'ala Igbo anyị otu o ji agaghị ugbu a na. So ka ihe wu your own opinion ma sị na ekwuwe ihe na-akpata ọtụtụ nne na nna na-eji hapụ ụmụ ha na-asụ asụsụ ndị ọzọ hapụkwanụ asụsụ Igbo nke anyị. So ka ihe iche na-akpata ya? N'eziokwu nke ahụ na-ekwu na na-ewuta mbi otu m ji elegazi ya in the next 10 years eche m na nwere ga dị ka asụsụ Igbo. Gị bịa n'Owerri ebe anyị nọ na family ọbụla na-ama aka onye nwe ya na-asụ oyibo, onye nwe ya na-asụ Igbo, a na-ele onye ahụ anya dịka nwe ya na-aga school. So ị ga-ahụ including me nọkwa ebe a, ụmụaka m ha na masụrụ ha English, esokwa m na-eme the same mistake. Ebika ha n'Owerri ụmụaka m anaghị asụ Igbo, ha na-anụ beta anaghị asụ. Echela m ihe ahụ ihe si m n'aka mụ na nwunye m. So ọ ga-awụ ihe dịkwa family ndị ọzọ ịkọrekt ya, because ebelieve that onye ọbụla na-asụ oyibo ma akwụkwọ karịa. So ihe a na-eme Igbo language a na-eji nwayọọ n'ala. Ọ bụrụ ụmụnne anyị ha ndị nọ na Lagos na onwe nke ụmụ ha na-asụ Igbo. Ị ga-aga na London, most of ndị nọ na obodo oyibo ụmụ ha na-asụ Igbo, asụ Yoruba, asụ Hausa. Enwere nwanne m nọ na UK, ụmụ ya na ebe ahụ na-asụ Igbo. So ihe a si na family ma family kwuru anyị chọọ ịzụ ụmụ ha na Igbo tradition, ụmụ ha ga-efolo ha. So ọ nne na nna ndị isi ndị na-eme ka Igbo language n'ala, because gị ji Igbo zụọ nwa gị gasị Igbo. Aha m Obinna ọwa mana m m onye Nwangele, Aba Nwangele, Imo steeti. Mmadụ nwụọ n'ala Igbo, omenala Igbo kwadoro ka onye ahụ n'ọtụtụ oge na mortuary. Ọ na mmadụ nwụọ n'omenala Igbo dịka nshiwe mara n'agbanyeghị ọnwụ bịa karịzie ọtụtụ ihe. Mgbe anyị dị obere ọ na-anwụ mmadụ nwụọ onye ọbụla ụmụaka niile alabacha ya gbachie onye ahụ ike nọ mkpụrụ ụbọchị 2 ma 3 ma 4 ezi oji ụmụ ya lọta. Tupu ọ na-eruru mkpụrụ ụbọchị 3 na 4 ụmụ ya lọtala akwadolie ya. Enwekwana ọtụtụ ihe a na-eji eli mmadụ mgbe ahụ, mana ama na omenala Igbo na-eme na-akwanyere mmadụ ugwu ruo n'ọnwụ dịka nsi mara mgbe m dị obere. So anaghị eji ike ebuga ozu machuarị. Ka machuarị apụtaziri ọhụrụ, ihe ọbụla mere na-ebuga mmadụ machuarị. So mgbe m dị obere ihe nna nọ na-awụ a na-abịa agbashi mmadụ. So onye ahụ nọ mkpụrụ ụbọchị ole na ole tupu ndị nwe ya alọta bịa lie ya. Okay, ihe a na-eme na mmadụ nwụọ abịa chọwa ego elu n'ala gara ala ọ gbajiri ego. Meanwhile, enwere ọtụtụ ndị mmadụ dị poor, agụrụ na-egbu. So ihe a na-eme ụta ahụ
ọ dị mma n'uche nke n'uche nke m ọ dabacha adaba, ọ dịghị mma, ọ na-ebute ọtụtụ ezinụlọ itinye aka na ihe ọjọọ. Ya dịzi ka enwe onye na ibe ya na-eme, onye ka bịa ya sị ka ọ ga-eme ka onye ka a na-enwezi ejije, enwe ya wụrụzi ihe iche aka mgbanyere ndị ọzọ. N'uche ke m ọ daba adaba, a sị ngo aka ahụ nwaanyị ya tụkwasị di ya, o kwesịrị ịwụ mmadụ nwụọ ezinụlọ ahụ eli onye ahụ nga ha gbara jiri ya wụrụ mmiri ka ha nwere ebupụta. Dịka anyị dị obere, nne na nna m mụrụ anyị n'ugwu Awụsa mgbe anyị nọ na Jos. Awụjọkwa omenala anyị na ha awụghị ofu, mana onye Awụsa gwụọ ya ihe ọbụla ha nwere ebupụta. Onye bịara ibe akwa bịa iri uju, onye rigo uju, ị na-achọ ka o bupụta ihe niile o nwere nye gị. De na-elezikwa na o luzuru mmadụ na-eluzukwa ego, oluzuru mmadụ na-eluzukwa ego at the same time. So ọ na-adabacha omenala Igbo. Ana m asị ọ na gọọmenti sef nwere ike itinye, ma ndị eze obodo anyị etinye anya na ihe ndị a, mee ihe a na-atụfu ma ozu enwezie onye ya nwụrụ na ihe a ga na-echezi eleta echeli ya. Ụjọ na-atụzi ndị mmadụ, obi na-amapụ ha. So enwere ike n'ọnwa ya 2 years elibe onye ya wụ ụkọ ego. So aka niile ha ha ofu, ekwesị inwe usoro a ga-esi nwee mgbe ọbụla mmadụ nwụrụ, enwe ụlọ ọbụla ha ji ewere elie, a ga-enwe ọtụtụ ihe aka mgba ga-eche ha tupu ha elie ozu. So ọnụ masị na aka ha adaba ha adaba. onye chika ịkụzi na asụsụ Igbo na-ala ugbu a, ka ihe iche maka ya? Asụsụ Igbo laganụ dịka mkpụrụ ụbọchị afọ na ole gara aga, mgbe m nọrọ na asụsụ Igbo before ọ na-erule 25 years na asụsụ Igbo ga-alacha. Mana aka m na-elekwa anya na aka nwekwara asụsụ Igbo ụfọdụ ndị ke na-ejisikwa ike na-asụ ya. Asụsụ Igbo wụ ihe eji amara mba. Ndị mba ọbụla nwere asụsụ ha, and asụsụ ọbụla dị mkpa. O so na omenala Igbo. Omenala Igbo bụ asụsụ Igbo. Ihe ọbụla anyị na-eme wepụga asụsụ anyị enweghị ebe anyị si. Asụsụ wụ ihe eji akọta mba ebe mba si. So asụsụ Igbo na-ala na wụ nke mbụ, nne na nna soro na-ebute ya. Nne na nna ya bụ isi apa nju ala, so ebutege asụsụ Igbo ịla azụ. Ndị ọzọ ozi ejije, ndị Igbo karịrị oke ejije. Ndị Igbo anyị na-ahụta ha gaa mba lọta, ha gbanwuo, anaghị ejide ihe ha nwere ike dịka obodo ndị ọzọ si eme. So mana ihe ọzọ sokwe na-emela asụsụ Igbo wụ mba niile nwere omenala. Ọ na-adị ka anyị nọ dịka ọtụtụ ndị na-esi one Nigeria. Dịtụ ndị Igbo na-ala ka ejije, ọ na-anọrọkwa ọtụtụ ndị obodo ndị ọzọ ga na-emekwa ha na-amụ ihe ndị mba ndị ọzọ jiri biri hapụga ke ha. Ma ọ na anyị nwere onwe anyị, a ga-enwe ihe a ga na-eme na-akwalite anyị, dịka ndị eze ga-akwụrụ nke onwe ha, ndị ọchịchị ga-akwụrụ nwa onwe ha nwee ike. Mana asụsụ Igbo a na-emezie na ime ya na skuul na-adịzi difficult. Enweghị kwuru na asa ụlọ anyị nwere onwe anyị, dịka nwere onwe nke na-enwere onwe anyị in the sense of ihe gbasara dịka m so ya na asụsụ Bekee nga ọ ga-ekwe m mmadụ nwere onwe ya politikali, dịka anyị wụ Naijiria, ndị Igbo nwere onwe ha zaa Biafra. So ihe ga-eme a revive Igbo culture and every other thing.